Okay, ọ nọ na live. Hello everyone. Daalụ na ụmụnne m, ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma na mpaghara ụwa niile nke na-ekiri anyị, ka ọ dịrị unu na mma. Anyị abịakwala n'ụbọchị taa. Anyị na-abịa n'ụbọchị Satọde ọbụla ka anyị na-abịa akọkwa maka azụmahịa anyị. Ụbọchị taa unu na-elekwa anya, unu ga-ahụ na ọwụ sọsọ m nọ, ọ bụ na ndị ụmụnne m na ha na-azụkọ ahịa nọ. So ilekwana ya n'akụkụ, ị ga-ahụ nwanne anyị nwanyị wo Sista Ifeoma. M ga-akpọbata ya ka ọ kọwara anyị onwe ya. Sista Ifeoma, over to you. Ndị be anyị daalụnụ. Ụtụtụ ọma, ehihie ọma, abalị ọma, ebe ọ bụla unu si na-ene n'anya, udo dịrị unu. Aha m bụ Ifeoma Ifeanyị Ezeukwu Ọgbanwebe. Abụ m nwunye, bụrụ nne ụmụaka 3. Mụ na di m na ụmụ m bi na United States of America. Ebe a ka m si wee na-ewetara unu ozi a. Anyị abịakwa ọzọ n'ụbọchị taa ka anyị si abịa izu ụka niile ịbịa kọwara unu maka azụmahịa igwe anyị na-azụ. Wee sịkwanụ na-asịkwa unu jikere nọdụ n'anị. Ọ bụkwa na onwe ihe ị na-eme, buru oche ka ị nọdụ anị, buru mmiri gị, buru kọfị gị, ife ọbụla ọ bụ na ịchọ ka ị wee gaa anyị ntị n'okwu anyị ji wee bịa taa. Daalụ. Daalụ nne Sista Ifeoma. M ga-ejikwa ohere a kpọbata nwanne anyị nwaanyị. Anyị ga-echi ebe anyị nọ na-agawazi. Ị na-ahụla n'etu biznes a chi dị mma. Biznes ọwụ ị na-eme, ị ga-enwe ma ụmụnne ma ndị enyi na mpaghara ụwa niile. Enwebe biznes anyị anaghị aga. Ile anya ị ga-ahụ anyị niile n'ọhịa ya, mabụ onwe anyị bifọ. So ka anyị buruzie ngwa ahịa anyị na-agawazie na Belgium. Ka anyị buba ya n'aka Sista Salome ka ọ bịa gwa anyị onye ọwụ. Sista Salome, over to you. Igbo ndị ọma na-ege ntị, ekele m unu. Ọkwa Salome nwanne unu nwaanyị bịara n'ụbọchị nke taa. Anọ m asị udo dịrị unu. Awụkwanụ m nwa afọ Igbo. Ebi m n'obodo nke a na-akpọ Belgium. Anọ m alụ ọrụ, na-azụkwa n'afọ igwe a were na-enyere ezinụlọ m aka ka a na-enwetakwa ihe nweta ịhụnanya ụmụnne m. Nwekwa ebe ọ dị izi ma sọwụrụ na ịbịago na ihe emume anya, buru oche gị, buru popcorn gị, werekwa mineral, echefula ọ gị were mmiri nkịtị. Ọ ga-asọvụkwa the problem. Biko iwe ṅaa anyị ntị, mara ihe butere gị n'ụbọchị nke taa. Udo dịrị unu. Daalụkwanụ. Daalụ nne Sista Salome. Anyị ga-ebuga ịbụrụgazie n'ihi ya gawa na Germany. Ngwanụ nwanne anyị nwaanyị Tochi, o feela arọ gị. Ngwanụ etinye ya gị n'aka. Ndị be anyị mma nọ, daalụ nụ. Ọnwa Ada Tochi na-ekwu. Ebi m Germany, mụ na famili m. Abụ m nwunye, bụkwara mama ụmụ na-atọ. Ana m azụkwa avọ igwe a, na-ejekwa akwụkwọ ma na-emekwa ụmụ kịlịkịlị ife. Daalụ nụ, nnọọ. Daalụ nne. Ngwanụ anyị agala abịachizie na Ireland. Anyị buruzie ya gawachiwala Ireland. Ngwanụ Sista Chichi, ọ wara gị. Nwanne m nwaanyị Doris, daalụ. Abụ m onye Igbo. Anyị bụ ndị Igbo. Unu bụ ndị Igbo. Igbo amaka. Ndị Igbo kwen. Igbo kwen. Igbo kwezono. Una m ife na ọga nteta ụlọ everyday nsi Chineke ekene dịrị gị na m bụ onye Igbo. Amara m nwe onye ọzọ na-efe ile otu afọ. Ka anyị rapụsịkwa ife na-eme, but ana m ekene Chineke na abụ m onye Igbo. Nwee na-asị unu ụmụ Igbo, ekene dịrị unu ebe ọ bụla unu anọ, ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ilo. Ka Chineke gozie unu ncha niile. Afa m bụ Chichi Edwards. Abụ m onye Igbo ka m si wee kwu. Abụ m nwata akwụkwọ, bụrụ onye registered nurse, ma bụrụkwa onye na-asụ afọ igwe. Wee sị bịanụ ka anyị na unu nọlịkwa ka anyị si anọlị ụbọchị Satọde ọbụla, ka anyị kwuo unu ka anyị ji wee bịa. Ngwanụ Sista Doris. Daalụ nne Sista Chichi. Ụmụnne m, biko na-ewekwala iwe na anyị ji nlekere 10 bịa late n'ụbọchị taa. Unu ewekwala iwe, ọ maka otu ihe ndabata dabara anyị nọ na-achọ ka anyị dozie bifo anyị apụta. Biko na-ewekwala iwe. Ụbọchị taa ụbọchị today, ihe anyị ga-ebidokwa ihe anyị nọ na-ekwubu
n'ụbọchị ụka nke gara aga. Anyị nọ n'ihe anyị nọ n'ihe anyị kwuru ụbọchị ụka gara aga wụ ajụjụ ndị mmadụ na-ajụkarị banyere azụmahịa igwe anyị na-azụ. Maka anyị emechaghị ya ihe ndị kwesịrị ka anyị kwanye kwucha ya, sayensị ka anyị bidokwa ebe a kwutọpụ ya, so that onye nọ n'akụkụ na-ekiri anyị leburu anyị n'ụbọchị ụka gara aga na-enwetacha ihe niile o kwesịrị, ajụjụ niile ekwesịrị ka a zaa ya ga-enwere ike nweta ya n'ụbọchị taa. So ebe ahụ ka anyị ga-ebido kwa m ga-ejikwa ya nyefee nwanne anyị nwaanyị wụ Sista Ifeoma ka ọ gwa anyị ihe dị iche na azụmahịa igwe nke anyị na-azụ, na ihe dị iche na nke anya na nke ndị ọzọ ma azụmahịa igwe dị na ịntanetị, ka o wee kọwara anyị ọdịiche dị na ya. Sista Ifeoma. Ndị be anyị ekene dịrị unu ewekwana iwe na onwe ka ọ dị m taa. Adịchaghị m ka m si adị, mana nsogbu adịghị m ma zakwa ajụjụ a nwanne anyị nwaanyị bụ Doris kenye m. Ndewonu. Unu na-anya na azụmahịa dị na ịntanetị tata karịrị akarị, n'ihi na ịntanetị bụzi ụzọ ọfụ esi eme ife. Azụmahịa ịma na-abụ azụmahịa na-enwe shọpụ nwee ha niile na finance, inwegodu ya bụ shọpụ, inwe ha shọpụ na ịntanetị, ọ dịka ọ na-ebidobere. Ejizia maka ya ịntanetị adị packed up with different azụmahịa dị iche iche, mana ndị Igbo na-asị na enwekwa different between capital B na ụkwụ nama, na ife dị iche dị. Inene capital B nene ụkwụ nama faburu ofu. Anyị wee na-asị na ife dị iche dị na azụmahịa anyị na-azụ na nke ndị ọzọ na-azụ. Ya bụ ife dị iche bụ ife ndị nchọ ịkọwara ụnụ tata. Ife dị iche na ihe erika nkwubia ụmụnne m ama enwefe wee kwuo okwu ya mma egbu ya na nkenke. So na ndị ọzọ mụ na fa na ebe a ga-enwekwa efe wee gwakwa unu wee zakwa ajụjụ ndị nke ekenyekwa afa bụ ndị a na-ajụ anyị kwa mgbe. Azụmahịa anyị ife mbụ dị iche na ya bụ na ọ dị very legitimate. Kedu ife mmiri? Ọ bụrụ weta isi bịa were isi gị ọka ka esi ekwu ya. Ọ bụrụ azụmahịa aghụghọ. Ọ bụrụ nke ndị mmadụ ga-asị gị weta ego, itinye ego one dị etu, enye gị ego one dị otu a, itinye ego echi fee were ego gị gbafuo, ịma mfụzife anya, ịma ịkpọ fon nwere onye ga-aza, ime nke nwere onye ga-aza, ịma mazi ebe fa nọ, fa disappear into the thin air. Ọ bụrụ ụdị afịa anyị na-azụ. Afịa anyị na-azụ dị very legitimate, 100% legitimate. Ebe ọ bụla ibi ịnọ na-azụ ya bụ afịa, afọ gwụ enye gị akwụkwọ ị ga-eji wee kwụọ gọọmenti tax. Maka onye ọbụla na-eme biznes na-alụ ọrụ oyibo na-akwụ tax. Ọ bụrụ na azụmahịa anyị bụ nke aghụghọ, ama na-enye gị akwụkwọ ị ga-eji wee na-akwụ tax. Imirikiti n'ime azụmahịa ndị a nọ na ịntanetị ada akwụ tax. Fa na-agba ọsọ tax because ọ bụrụ nke ezigbo ya, ịkwụnye ya bụ tax. Ma ọ bụrụ nke ezigbo ya, gọọmenti ga-eji ya wee jide oru. Mana nke anyị dị proud na ị ga-akwụ tax, ị ga-akwụlịrị tax. O nwere ka isi wee gbanarị ya. Ọnya mee anyị ji si na nke anyị dị iche. Ife ọzọ dị iche bụ na nke anyị bụ n'imirikiti azụmahịa ndị ọzọ, ọ na-abụ ngịnwa ga-ebido ya bụ enwere ike ịkwụnye ego one dị etu a. Asị gị weta ego one dị etu a ka e wee rụọ ọrụ gị webụsaịtị, weta ego one dị etu a ka e wee mere gị nke ni trenin gị ga-akọst ego one dị etu a. Ịkwụba ụgwọ ife ndị a niile, mgbe ị ga-eji wee kwụsị ụgwọ ịfụ na isi apụtaghị. Mana nke anyị abụrụ etu a. Anyị na-ada asị na ọlụ inwe ịlụ na azụmahịa ọ dị 100%. Anyị alụgo ori 90. Ife ị ga-alụ bụ sọsọ 10%. Until ụbọchị onye a nwụ, sọsọ 10% ka ị ga-alụ. Ka m nye gị example. Ọ bụrụ na ị chọọ ibido afịa azụmahịa igwe, ị ga-ebuild website, ị ga-ebuild funnel,
ị ga-achọta afọ ị ga-ele na ya bụ webụsaịtị, ị ga-achọta ndị nwee ike ịzụ gị ya bụ afịa, ife ị ga-eme erika. Mana ife ndị a bụ ife anyị emesigo ya. Ị bịara enye gị webụsaịtị, nye gị trenin gị, nye gị ife niile, nke gị bụzi jezie lụba advertise onwe gị malụ ka esi eme ebe niile, nekwa ife na-alụ. Ọnya bụ ife ọzọ dị iche. Nke ọzọ abụrụkwa ndị otu anyị na-asị unu na anyị nwee ndị otu. Ọ bụrụ sọsọ m na-azụ ya bụ afịa. Ị na-anya ebe a kịta anyị dị mmadụ ise abụọkwa, ọ bụrụkwa obere mmiri atụnye na etiti osimiri. Anyị dị ka mma asụ nke a n'okwu oyibo maka amahụ m ka esi ekwu ya na Igbo. Anyị dị over 200 and something thousand people n'otu anyị a. Otu a bụ otu ọ ga-abụ ịbata arụ ajụọ gị oyi pii, ma na ndị gị na fa na-eme ife bụ ndị eziokwu, bụ ndị nwee ike ịtụkwasị obi, bụ ndị nwee ike ịkpọ mgbe ọbụla ịchọ pazarị, bụ ndị ada ezo ife. Ị ga-asị na onwekwa onye njọ ọsị ịma iji onye na-eme biznes ka o si na-aga n'iru, ifu na ọ na-aga n'iru, ịjụọ ya nna ka ị si emekwa n'ife a, ka ị si na-aga n'iru. Ọba nche ịgwarị ife ọ ga-asa gị bụ Chukwu anwa bụ na ọ chọrọ ịgwa gị ife ọ na-eme. Mana otu anyị anyị ma na Chukwu ma anyị ji na-aga n'iru, mana Chukwu abụrụ ife anyị na-eme ka anyị na-aga n'iru. Ya bụ onye ọbụla ịjụ nne kedu ka ị si na-eme ife a, afọ na ị na-aga n'iru, gwa kene m ife ị na-eme. Ọ ga-anọdụ gị ana kọwaa gị ọfụma gwa gị ife ị ga-eme. In fact ọ ga-enyere gị aka mee ya bụ ife ọ na-eme. Anyị enwere kọmpetishọn ya ka m na-ekwu ife a. Kọmpetishọn adịrị ya. Anyị na-achọ ka onye ọbụla bilite, onye ọbụla na-aga n'iru. Once ị batara na biznes a, ịbụgo a member of our family, and anyị ga-akwado gị ka isi wee chọọ ka anyị fụ na ikuni, ka anyị fụ na ị na-aga n'iru, ka anyị fụ na biznes gị na-eto na-aga. Ulu anyị ka ọ bụ, maka anyị chọọ kọmuniti anyị ka ọ bụ kọmuniti ndị mmadụ ma ama na ezigbo kọmuniti ị ga-abanye obi elu oge anyị inwe ike zụọ afịa gị ka isi wee chọọ ịzụ ya. Nke ikpeazụ m ga-ekwu, ọ bụrụ nke ikpeazụ, nke ịtọ m ga-ekwu abụ ụdị afịa anyị nwe. Anyị na-asị na anyị adịghị ele afịa. Anyị adịghị ele afịa eminọkwa na ya enwere afịa. Ụzọ ife fa dị iche. O nwee ndị ọ na-abụ fa banye ebunye fa ngwa afịa, fa na-achọ onye ga-ego. Nke anyị adịrị etu ahụ. Anyị nwee ngwa afịa mana anyị nwa adịghị ele ya. Ndị na-ele ya bụ the company itself. Fanwa bụ ndị anyị na fa na-alụ ọrụ, fanwa bụ ndị na-ele ya bụ afịa. Nke anyị bụ ịkọwa ife anyị na-eme, kedu uru ọ bara anyị, kedu ife anyị ji wee banye ya, kedu ụmụ ife lifestyle, ife a na-akpọ ya lifestyle marketing, kedu ife ndị afịa ị na-azụ, ka o si wee baa uru, ka ife ma eji wee banye ya. Ị na-egosisi ebe ife ị na-eme, ọnya bụ ife anyị nwa na-eme. Ndị kọmpani anyị na fa na-alụ abụ ndị na-ele ya bụ afịa. And kedu afịa anyị na-ele, kedu ụdị ka quality afịa anyị na-ele. Anyị na-akpọ ya high ticket products. High ticket anwa bụ na ọ bụrụ obere ụmụ chọ ife a na-ele na-enwere isi na ọdụ. Nke anyị bụ afịa ọ ga-abụ ịzụọ, ọ bụrụ akwa akwụrụ chim iyuzuo ya, ịma na iyuzu product, ọ bụrụ ụmụ chaka ife. Ọnya ma anyị ji wee kpọ ya high ticket. Ọ ga-abụ ele ofu on your behalf tata, ị nweta ife dịka ụmụ chaka afịa nwa, enye gị $5 or enye gị $2, no your commission. Mba, nke anyị bụ the best paying products and business in the world. Onwero business ọzọ na-akwụ ụgwọ ka nke anyị si akwụ ụgwọ. Ọ bụrụ na ije eme research enwe, kpọọ m ka mụ na gị kwuo maka ya.
jee research ya were businesses niile dị ebe niile mee research ma ma onwe nke dị ka nke anyị a inweta nke dị ka ya kpọọ m mụ na gị ga-apụta na TV a anyị akọ maka ya agwa gị na onwero nke ị ga-compete nke anyị ọnya bụ high ticket product anyị bụkwana na potential iji enweta ego na nke afịa anyị na-azụ dị very high. Ọ dị very high. Ọ bụrụ na ndị ọzọ ga na-akwụghị ife dịka $50 anyị nwere ike ịdị na-akwụghị ife dịka $150 maka ụdị afịa inwe. So ka a ghara iji asị m na nkwube ife dị iche na afịa anyị a na nke ndị ọzọ chi ga-eji bụọ mana o nwere ndị mụ na fa na ebe a ka ọ ghara ịdị ka dị m anya ukwu ka nnyefe ohere ka fa wee kwuo nke fa. Daalụkwanụ. Daalụ nne Sister Ifeoma. Daalụ nne. Applause. That was good. Unu anụla n'ihe o kwuru. Ọ sị na ọ bụrụ na ị na-azụ ahịa nke anya na ọdịiche dị na nke anya na nke ndị ọzọ wụ ihu otu a na-eme iweta mmiri gị tinye ihu gị na-ahụ ihu gị nọọ otu nke anya dị na ndị nnọọ transparent a na-ahụ ihe ọbụla anyị na-eme a na-emepe ya ka onye ọbụla hụ ọwụ ndị ọwụ ha na-eme iwere ihu gị tinye na miro ihe anyị ga na-ahụzi ewu black ọ ga-awụzi ihu gị nke anya awụ itinye ihu gị na miro gị ihu gị n'anya igosi gị na ihe ọbụla anyị na-eme mere ya nọọ ebe ọ ga-edo onye ọbụla n'anya ya gwakwa gị na ọ bụrụ na ndị ọzọ na-akwụ obere ihe na anyị nwa na-akwụ karịa maka ndị ọzọ ya ọgwa gị ihe ọwụ n'okwu oyibo no high ticket market ka ọwụ. So unu anụla ya. Daalụ nne Sister Ifeoma. Ka m werezi ohere a chifezie nwanne anyị nwaanyị aka wụ Sister Chichi. Sister Chichi ihe echichi na-aga ịgwa anyị wụ ihe Sister Chichi na-aga ịgwa anyị wụ otu ọ bụrụ na otu ọ dị na ndị na-ajụ na ọ bụrụ na ha na-azụ eme ihe ha na-eme ha nwere ike ịzụkwa ahịa na-emekwa ihe nke ha na-emebu maka na ọ bụrụ ndị na-arụ ọrụ na nwere ike na-arụkwa ọrụ ha ahụ nwerekwa ike na-azụ ahịa ka ihe Sister Chichi ka ọ zaa anyị ajụjụ a ma ọ nwere ike ha nwere ike ime otu ahụ. Sister Chichi ngwanụ. Biko na-ewekwana iwe o my screen I don't know what happened. Okabago did this thing. I don't know what is going on here. Sister Chichi, go ahead, but I'm trying to see if I can show. Oh, wow. Okay. Jesus Christ. Okay. Chichi is gone. All right. Sorry about that. I don't know what happened. No, sorry, Maka, there is some kind of interruption. I was knocked out. Anyway, Sister Nwannem Dalu. So, if a sister kwuru na nga bụ na nga akọwa ọ bụrụ na ị na-azụ afịa anyị na-azụ ị nwere ike ị na-eme ife ọzọ. Unu ma dịka ndị Igbo anyị ada n'ofe ebe ekele mmụọ. O wee bụrụkwa na ị nọ na diaspora ịjụọ mmadụ niile olesi ma ndị gụrụ nnukwu akwụkwọ dịka ndị bụ dọkịta ọ bụrụgodị ndị bụ dọkịta anyway fa na-alụ na hospital na-abụ na ịtọ na ịnọ for a start and so on and so on maka na o nwere ọkwa onye pụta anụ bido ịrụ ọrụ a na-akwụ ya millions ị ga-ebido na scratch ị na-alụ wee ga-ewe na-agbagote. So ajụjụ afọ wee bụrụ mụnwa abụ m nurse nka na-alụkwa asị nurse ana m agụkwa akwụkwọ asị nwata akwụkwọ wee na-emekwa biznes a ụmụ nwanne m ndị mụ na fa na ebe a o nwere ndị na-alụ na gọọmenti ndị bụ gọọmenti workers o nwere ndị na-alụkwa na hospitality nwee ndị na-abụkwa healthcare sector ka fa nọkwa na ya ndị otu anyị ka na-alụkwa ọrụ. So ọ ngụnwa ka ọ dịle ọ bụ na ifilo na idigo ịchọ ọzọ ị na-alụ ịmagofụ mana onye ọbụla nwere na ọgụgụ isi ijiri ọgụgụ isi gị na-echeki na-agbakọ na-ewepụ maka na ịma afịa anyị na-azụ abụrụ ọkwa nke ọ ga-abịa ịbatata echi bụ ọgaranya mba ị ga-enwele ya ndidi. By the way ịbịakwa taa ibido nnọọ nwekwa ndị bịara taa wee bulie ya n'isi Facebook eweji nwayọọ kwatuo ofe so ịbịagodi calm godi down
calm godi down, ịmụtagodi ife a na-eme, you know. Because ime otu a na-agasị ewuche nwa ala odobe ikpele ya n'ala ka o wee mịa nri ya ala. So ịbịagodi iji nwayọọ calm godi down, fụ ndị bụ gị ụzọ, bagodi na training site, gaa mụọ ya. By the time ị mesịrị ife niile 1 month 2 months a na-aga, then ibidozie zụọ afịa gị, filme na inwe ego nke nnukwu na ịchọrọzie ị na-eme ife ọbụla. O nwere ndị na-emegoli ya, ịkwụsị ọlụ gị, ọ bụkwa na ifilu na ị ka na-alụ ọlụ na-emekwa nke a, ịmagoni eweta ebe a weta ebe a weta ebe a, fancha na-abanye. Ọ dipendị na ngụnwa na time gị na ife niile, otu ị chọrọ isi wee mee na otu ike si wee dị gị na your responsibility, you know what I mean. Ngụnwa ka ọ dịrị ịmalụ, mana the question bụ, ị ga-enwe ike na-eme ife ị na-eme dịka na-alụ ọrụ wee na-emekwa business ya? The answer is yes, you can. I am doing it. Most of my sisters here, mụ na family nọ na life today, they are doing it. So ngụnwa ka ọ dịrị ya bụ ajụjụ bụ ngụnwa ka ọ dịrị ịma ma ị chọrọ ị na-eme ya ka ọ na-echọrọzi. Mana ya, ị ga na-alụ ife ị chọrọ ịlụ na-emekwa ya. O nwere ike ị na-echesi nne ya mee ya na-alụkwa ife a ka maka tax. Don't worry about it. At the end of the year, gị na gọọmenti, you sort yourselves out, okay? Now, so answer bụ ụmụ nwanne m, ị ga na-alụ ọlụ gị na-emekwa ife ị na-eme. Ọ bụ na ike dị gị na ị chọrọ ị na-eme ya, it depends on you. Maka na afịa anyị na-azụ, ịnọ na be gị, ịchọ ịnọ na bedroom gị, ịchọ ịnọ na sitting room gị, ịchọ ịnọ na kitchen. Ọrụ gị, ịgakwa ọrụ, ịchọkwa ịlụọ ya once a week, ịchọkwa ịlụọ ya 2 days a week, it depends totally on you. Ya, daalụ maka nke afọ. Nwanne m, Sister Doris. Chai, daalụ ihe nne Sister Ifeoma, Sister Chichi. Unu anụla n'ihe o kwuru. Ọ sị ọ ya wụ ansa ya, na ị ga na-emekwa ihe na-eme, na-emekwa nke ọzọ, maka na ahịa awụ, ịchọ gị nọrọ na kitchen gị zụọ ya, ịchọ gị nọrọ na palọ gị. Ihe o kwuru. Daalụ nne Sister Chichi. M ga-eji ohere a nyeghachizi nwanne anyị nwaanyị, kpọbata nwanne anyị nwaanyị bụ Sister Salome ka ọ gwa anyị ka otu ndị ka ọ gwa anyị otu azụmahịa, nnọkọ azụmahịa si dị, ka ọ gwa anyị ya, otu ihe ndị oyibo na-akpọ community or team environment, ka ọ gwa anyị otu ha si arụ. Sister Salome, ngwanụ. Nwanne m Dorint, daalụkwale nne maka ohere ọma nke nyere m n'ụbọchị nke taa. Igbe ndị ọma na-ege ntị, hụrụ anya abịakwala ọzọ ụbọchị nke taa, na-achọ ka nkọwara unu akụkọ ọma dị nọ n'azụmahịa igwe nke anyị na-azụ. Ịma na nzukọ anyị na azụmahịa, ebe o shiri ma mma awụ, anyị amakwa ihe igbu, amaghị mewu lọya mewu ihe ọbụla ị na-eme, anyị niile n'ebe ahụ. Ya bụrụ ọrụ na o nwee ihe na-afịa gị arụ, ịmaghị otu ị ga-esi mee ya. Na kọmuniti anyị, iburu ya bịa ebe ahụ sị ha, ụmụnne m, lekwe ihe a bụ ihe ndị na-ara m ahụ ka m chọrọ ime. Ha ga-abịa nọọsụ bifo ị ga-eji ọsọ nọ tinyego de ajụjụ ị chọrọ ịjụ, ka iwepụ aka gị hụ mmadụ 3 4 5 ga-ebido sawa gị ya, maka anyị buru ibu. Agụmagụ ndị nọ n'ebe ahụ na nọmbas ndị n'ebe ahụ ruru more than 200,000 people. Ndị mmadụ nọ ya ruru karịrị 200,000. Ka ihe m chọrọ ikwu, ịma na nzukọ dị otu ahụ, ihe na ya n'ime buru ibu. Ọ gị nọ ka ịbịa from ịnọrọkwa n'ime ya, ị ga na-amụtakwa ihe mmụta, gị sikwa n'ime ya na-enwekwa ntolite nke aka gị, na-amụta ihe ọhụrụ, were na-etinye na nke ị nwere enwe, nwere ike nọrọ na-eto. O nwere ihe a na-akpọ nke ha na nkọrịta communication. Ewee shi ike gaa mara ihe ha na-eme, gị na-esochi ha ike. Ịma ọ bụrụ nọ ndị na-eme ihe omenala, a na-asị bụrụ na ndị a na-akpọ ndị wufu memba, ndị na-eso ebe ọbụla nọ, gị nọchie ya ike. Asị ka agbawa ọsọ, gị soro ha agba ọsọ. Asị na maraton, gị gba maraton. Asị na jọgin, gị soro ha jọga. Asị na gị gbasa ozi ọma, gị soro ha gbasa. Ihe ọbụla kwuru sị na gị ime, gị soro ha mee. Mgbe ị na-emekwanụ ya,
dịka ebe gụnwa na-eme ka ihe m na-ekwu ya exercise amam ihe na-akpọ ya n'obodo oyibo n'okwu Igbo anyị ebe onye dịka ebe gụnwa na-ebupụtakwa onwe gị ka ị nwerekwa ike na-etokwa na ụzọ nke ha na-esi. Ya mere ihe mmụta dị na iso na mgbakọ na azụmahịa anya, ihe mmụta na ya n'ime buru ibu. Ya bụrụ na ụmụ ihe na-ara gị ahụ, gị ga-atị ha ụmụnne m biko kọrọ nụ m nọ, ha ga-akọrọ gị. Ya kwado nwere otu ha shiri na-enweta ihe nweta, gị bịa kpọọ ha. Nwanne m nwaanyị ekwugbuola ifeatọ ọ nwụrụ iyi ya sị onye ọbụla sị na azụmahịa dị ka nke na o nwere azụmahịa ọhụrụ dị ka nke onye akpọọ ya fon, onye ahụ kwuru wee eziokwu. Onye akpọọ ya fon maka ahụbeghị m ihe ahụghị azụmahịa ịntanetị nke izizi m ga-azụ, ọwụghị nke abụọ beta ahụbeghị m nke dị ka nke a. Ịgwa gị eziokwu, nke izizi na nke abụọ m zụrụ ha rikwara m ego m o, rie ya fichaa aka n'ọnụ. In fact, ha emere m ebere. Ma onwe ha na-asị ịtara mmadụ without compassion, ọnya nke ha mere m. Ha wee fil n'aka n'ọnụ ma etie mebe. Enyekwa m onye ndudo, enwekwa ihe dịka kọmuniti o. Ebe dubara m sị m nọ kọmuniti, onye ọbụla ndị niile m hụrụ ebe a na-ajụ ka ihe m ga-eme. Ndị n'ebe ahụ in fact ihe niile gbabujuru ha anya dịka ọ gbabujukwara m, ma na-ajụkwa ka ihe a na-eme ebe a ka ndị ọzọ na-ajụ. Anọrụdị m ebe a 2 months ma chịrị nnọọ chịrị akwa m chịrị slippers ma agba ọsọ. Ha na-akpọzi masa mba bye bye. Ha rikwara ego m o, enyeghachi m ya, waga m atụ ashị. Ma elekwana anya ego olekwanụ, onweghị ihe na n'ime. Nwanne m nwaanyị ekwuola ya, ọkwa ebe ndị kobo kobo ka m gara ka m na-enwetakwa kobo kobo. Ị hụrụ ya kobo kobo enweta m nke m nwere nwe ha rie. Kọmuniti asadị m ajụjụ, ọrụ dị na onye dịka m nọ na kọmuniti in fact ha erudighị 100,000. Onwedo onye na-atụpụrụ m ọnụ masị otu aka ụwa dị. Chukwu ekwela ihe ọjọọ mechie ebe a mgbafuo. Ịgwa gị nke bụ eziokwu, sisi m shi ebe a mgbafuo mbata na nke ma me werezie ụmụ ụkwụ m tinye n'ala ma sọkwa me na biznes a. Ma ọ dịgo n'ihe ọzọ m jụ ajụjụ a na-asa m ya. Ya bụrụ na onwe gbabojuru m anya ma kpọọ sisi Ifeọma ya gwa m, ma kpọọ sisa Dorensi ya tụziere m aka. Nke ahụ juru m afọ. Ma ọ dịgodo ihe ọzọ kwa mụa na-ekwu okwu ọnụ na-eme mbarabarabara ka ekwe n'ebe hụrụ Salome imepe ọnụ bifọ ijudo mmasị mụa pụta n'ihu akwụkwọ. Are you joking? Lekwenụ m ugbu a, leenụ m na-anọzi ebe ụmụnne m nọ n'obodo Naijiria sị m ha na ha hụrụ m. Nọzi mụa na-emezi mmadụ interview, you of all people. Masị nọrọ ebe ahụ rọwa arọ ọmụnwa, ị chọrọ bata ka m gwagochi ga-eshi interview. Ihe m chọrọ ikwu na kọmuniti a amaka. Just nọbata ebe a nso a, kedu ife m ga-eme? Ife agbabojuru m anya gị hụ ndị mmadụ nnọọ akpụkọọ gị na-ajụ gị ka ebe ị chọrọ enyemaka. Nna ọzigwa ga na-agbazi ọsọ si na enyemaka dịrị ozi n'inwejuola. Otu akọ ha m n'olu isikwa na m na-atụ ashị. My dear sister brother, bata kini ihe m na-ekwu. Ị ga-eji ọnụ gị nnọọ gbasazi ozi ọma karịa mụnwa na-ekwu dị ekwu. Mgbe mụnwa na-abata n'izizi amadị m na ihe dị ụtọ dị, maka a na-akọ ya n'akụkọ. Ị ga-asị na nke ụta na-echekwu ya, it sounds good to be truth. Yes, ndị mmadụ anya ekwete, mana mgbe m batara ekwetara m na ọ na-eme, o megara ebe a. So ọrụ na ị chọrọ ya ka ikiri ikwete na ọ na-eme ya gwa na onwe họrọ ka nke anyị na-eme. Nwanne m nwaanyị si na gị kpọọ ya fon na ya kwụ chimchim ka ya saa gị ya maka onweghị nke ọwụ. Awụ m nọmba 2 onye akaebe, nwerekwa nke ọwụ. Ụmụnne m otu akọ ha m n'olu. Daalụkwa n'olie nne. Daalụ Salome, ịbara ya ụkwụ nnọọ n'eze, ịbara ya ọfụma. Daalụ rie nne. Maka oge adịrị ọzọ, m ga-eji ohere akpọpụ anyị ka m were ohere a kelee ndị na-ekiri anyị. Nwanne anyị nwaanyị wụ Mba Sword, daalụ rie nne maka ụbọchị taa bịara bịa nọnyere anyị. Na-ejikwa ohere a na-ekelekwa ndị ọzọ na-edenye aha ebe ahụ na-ekiri anyị ka ọ dịrị unu na mma. Anyị ga-agafezi na the next one. Onye anyị ga-akpọbata na wụ Sista Tochi ka ọ gwa anyị maka ndị ka ọ zaa ajụjụ nke ndị mmadụ na-ajụ ma o nwere ihe ndị na-agbapụta ọgbụgba ama
maka na ma ndị na-emela azụmahịa ya ọ gara ha nke ọma na onwere ebe ọ ga-aga kirie akụkọ ndị ahụ ma ọ gụrụ akụkọ ndị ahụ otu o si gaa. Ngwanụ Sista Tochi bịanụ ka ịza ajụjụ nke a. Daalụ rinne nwanne m nwaanyị, daalụ rinne for this ohere anyị nye m ka nza azịza. Igbo mma mma no, asị m ụwa m ọzọ mma bụrụla onye Igbo na Igbo amaka. So na biznes anyị na-eme ụnụ anụgo ọtụtụ ife ụmụ nwanne anyị kọwa ana eziokwu fancha bụsi orika just tip ka anyị na-enye unu, mana ife a na-eme ebe erika ọ bụrụ obere ife. So ka m kwuo ife ọma ndị mmadụ nwetego, ya ezigbo ife ndị mmadụ nwetego n'ife orika. Mụnwa sef, my coach bụ one of the bụ onye onyanwa nọrọ na Nigeria, nwere ike nọ 6 months relax ya ma na-elite ụlọ ma na-emepụta ife all through this business a. O ji gị alụ mama ya ụlọ. Ọ bụbu a nurse na UK a na-akwụ ụgwọ. Ọ rapụgo ọrụ ya kịta ya. So business a ka ọ na-eme kịta because business ife ọ na-enye ya, o ji ahazi onwe ya ma ezinụlọ ya everything. Nwekwa plus nke ọ na-go buy himself na-alụ ma mansion ifu gị alụ mama ya ụlọ. So testimonials ndị mmadụ nwere rika. Itira na ọ bụ na ịbụ onye na-anọ na Facebook, ị ga na Facebook ị ga na-afụ so many people na-eme this na-azụ afọ igwe anyị na-azụ. Ị ga na-afụ ka fa na-etinye ego na-enwe just in a week or 2 weeks or 3 weeks. Ego a na-agwakwa gị fa bụrụ obere ego na nnukwu na amara ka akpa igwe nnukwu ego ka a na-agwa gị. Nke bụ na onye ya asị na onwe ife ọ na-eme ọ na-elite more than aka ise. O nwere ife o mego ọ na-elite more than aka ise, mana ndị a bụ ndị nọgonu more than 2 years. Just like our sisters, ibido nwayọ, because ife ọ bụla ibido n'ụwa bụ nwayọ nwayọ. Ịmụtasị anya ibidogodi business ọfụ, ya etinye ego na ya emesịa eliteve ụlọ. Otu ka ọ dịkwa na nke ọ bụrụ nnukwu ego ka ihe ji obere ife. Just like our sister nweta website and everything. Ị na-amụta ebe ọbụla sọrọ gị ịnọdụ na-alụ ọrụ. Ị na-alụgodi ọrụ nke gị, wepụta obere ohere na-eme nke ọ ya balụ gị ụlọ ifu gị ya. So ife ndị mmadụ nwetego n'ife a orika. In short, ife ndị mmadụ nwetego bụ ife bịa nwee more than interest wee tinye anya sị mba na ndị a na-enwe ife nwere isi na-abụ ofisi ya nwe ka fa nwe. So na mụnwa mmemme ikuku ya nke Chukwu gozivego m nwayọ nwayọ with ife a na-eme. Ejigolu m ya renovate kishim kịta. Mbido nya nwayọ nwayọ kọrọta aka m bido, but at least enwetevego m ụlọ nke bụ na m dị satisfied because o nwere business for 9 years. Ama how many years ọ dị before nweteve ụlọ ifu gị ya. So ife anyị na-eme ezigbo ife ka anyị na-eme. Bịanụ kunu bịa solo anyị kunu fụ ife anyị na-eme. And thank God na ndị Igbo kịta emepega anya mana na-afọ igwe bụ ife na-ewu kịta, mana nke anyị bụ one of the best. Just like our sister Ifeomaku, ejekwa m n'intanet o chekie ọbụna our product in internet asị na onye nwa bụ the highest of all. That same make the highest. I was like, wow. Ekwukwo na ife anyị na-enweta na ya bụ the highest paid. I was like, really? Mụwa cheki. So ọ bụrụ asị ka okwu. So ife anyị na-eme ụmụ nwanne m bịanụ. Ana m aga na-agwa ụmụ nwaanyị ji obere nwa, inwe ike ịnọ n'ụlọ na-eme ife a. Like ka my coach si join, ọ nọ n'ụlọ, ọ maternity leave. That oya je nwụrụ ọlụ and odo. So otu ka o si sash wee pụta and eti na-abagolu ya ụlọ kịta. Ụlọ ọ na-enweta no be here. Most of the time meeting yourself na-eme ife add ya the testimonial of her. She will say I'm in Nigeria but I'm still earning so and so. Half a year tinye there. Ọbụrụ ọbụla ife ego 6 figure 5 figure abụrụ ọbụla ife. Ilugodo ọlụ for how many years before you enweta that figure. Your annual fee be ife some people na-enweta in 2 weeks. Your annual fee, trust me, it's true, I'm not lying. Annual fee in a year. Not to some people be monthly, some people 2 weeks, some people 1 week.
ọ ka isi ị na-aga obere obere na-eto. O nwere ndị jego retirement sef, ndị mmadụ nọ pension by 45 by 50 maka afọ igwe anyị na-azụ. Nke a bụrụ asị, mana ị na-alụ ọrụ ya nọgide lugide oti 67. Ime ọkụ ife some people are called prepared ya ife fa eji nọdụ nka o no normal work fa na-alụ. Mana ị na-alụkwa ọrụ tinyekwu nke si ka ị nekwa anya, nwere ife ọ napụrụ gị ife ọbụla, because asị ịnọdụ ofu ebe o nwere ife ya na-enweta. Ị na-alụgori so ya normal work, mana isi let me try, risk taker. You can take the risk of favor gị. Ọ ya favor gị because it take a risk. Ịma gị ife na-take risk for iyi etinye your effort na ife niile, ọ ya balịrị gị ụlọ. Unless you tiro effort, just can just jeme onwe command bagulu. Ma itinye your effort na ya mara ife ị na-eme. Mana ụtụtụ a mmemme nwepụta ohere just ma obere ife a. I just na-eme ya na-aga with time. Isokwa na-enjoy benefit ndị ọzọ na-enjoy. So ụmụ nwanne m, ife ọbụla anyị na-enwe, ndị mmadụ nwee ndị nwetego ezigbo ife na ife erika faju na Facebook ferika. Ịchọkwa ịma ijekwa na webinar, ọ dị na our webinar. Ịwọchiri na our webinar, ọ dị free. From there na-afụ many people na-ekwu their testimonial, ma ndị buying self. Most of the webinar m send them apụta kpọm, I see my Nigerian, my Yoruba sister, I see my Igbo brother. N'ime the testimony ka fire kpọkwa m si, so is this free? It is free 100%. Those people na-ekwu abụrasị, ọ bụrụ asị at all. Onye kpọm si m no full picture temi, onwe Yoruba get temi no airport no end that minute $6,000. Eziokwu si before nko mali ya pụta na ife na it is free. Ọ bụrụ fa na-eche no fake, ọ bụrụ fake, it's free. Mmadụ nwere ike, a whole responsible woman like that, I nwere ike pụta sivasi, ọ dị possible. So ife ni na afụ bụ real. No nginwa, take that leap of faith, just check it out. Ọ bụrụ iwu na ịchọ, ọ bụ na ịchọrọ enye gị ego gị. Integrity bụ number 1 business ya ndị anyị na-alụ make ife with. Integrity bụ ya number 1 point. Achọ dị mebi afafa. So ụmụ nwanne m, daalụ no ọra m n'ọnụ. Daalụ nne Sister Stella. Daalụ nne, Chimgozie gị. Ịgba unu anụla na ya na ọ bụrụ na ị chọrọ ikeri ịgụta maka ndị na-eme nke ọma na azụmahịa, na ọ bụrụ na ị ga na webinar itinye aha gị, like ile anya ebe anyị nọ, ị ga-ahụcha aha anyị ebe ahụ, ma na ebe na peji ọbụla ebe na-ekiri anyị, dee aha gị ebe ahụ, gị sign dị interested, then hapụzie ya ga-esendiziri gị ebe ga-etinye gị gazie ga-agụta maka ndị na-eme nke ọma na azụmahịa. Ọkwa nne na ebe anyị, ọ bụrụ na ikirichala ihe niile a, ọ bụrụ na ihe niile a ị chọrọ ịmara otu ọ ga-esi mee, gị na-ajụzi onwe gị ka ihe ị ga-eme. Ihe ị ga-eme wele anya anyị niile, ọkwa ise ka anyị dị, ile anyị niile, onye ọbụla ị chọrọ ka gị na ya rụkọ, mere onye ahụ ozi, gasị ya na ị chọrọ ka gị na ya, ka ị chọrọ ka ị mara more about the business. Onye a ga-atụziri gị aka, ọ ga-asị gị ka ị weta email address gị na aha gị, ka tinye ya na webụsaịtị gị. Wọcha 90 minutes videos, iwọchicha ya, gị chee na ihe hụrụ ebe ahụ dị gị mma, gị kwa $149. That $149 ọ dị refundable. Ọ bụrụ na imechaa ebe ahụ ka ị ga-esizi kwụghala ya, ga-enye gị coach, nye gị mentor, ma ọ ka ị gaa na ọsọsọ gị na-eme. Ọwụ biznes ọwụ na-eme ya, ọwụrụ ka nwanne ya nwaanyị Salome kwu na ọ gara ebe ahụ, ọ maghị ihe ọ ga-eme. Onye ọbụla na-ajụ ibe ya ajụjụ, onye ị na-ajụkwa na ajụjụ ya nwa amaghị ihe the business na-akọ. But na nke anya ịbata ga-enye gị mentor, nye gị coach, onye ga na-atụziri gị otu ị ga-esi mee bido nke gị ma azụmahịa. Then ọ bụrụ na imechaa ya, ọ bụrụ gị wọchizie pre-coaching, ha na-akwa pre-coaching video, iwọchicha ya, gị sị this business awụ nke gị bụkụzie coaching call. But ọ bụrụ na ọwụ nke gị sị ha na uche ga adịghị ya na ịchọzighị ime, a ga-enyehachi gị $149 ahụ. And business ahụ business ọwụ ị na-azụ, ọwụ nke ọwụ imecha ya gwụzie ya kwụsịzie ebe ị nọ, ma ị nọzighị ya, ụmụ gị continue from ebe kwụsịrị. Na hụ na ihe ahụ business ị ga-emecha, gị hafuru legacy for your children. A ga-emegide otu ahụ ruo to your 8th generation. Ọ ga-akwụsị ebe nọ, ha ma mechaa ya ebufere ndị nke ha ebe o si ma mma. Onye hụrụ ihe Sister Tochi kwuru na o nwere ndị mechara anụ, even na a lot of people, o nwela ndị mechara anụ gaa ezumike nka na 33 years, ma ndị 34, ma ndị 40, ma ndị 40.
ha na-eme ọfụma agwaghị ihe ha mere achieve na 1 year ga-ebilive ya ọ maka na otu azụmahịa so ị nọrọ gị na-eche obi gị na-asị anyị makwa ma nke a ma eziokwu hafụ iche otu ahụ ka wụ eziokwu ịbata ị ga-ekele anyị ma emechaa otu a ka ọha anyị n'olu daalụ unu nne unu ga-ahụkwa anyị ụbọchị next week on Saturday ka ọ dị mma bye bye. Tupu anyị ana ka m were ohere a wee kene Mbaz World. Mbaz World is also watching. Cook with me vlogging is also watching. So Anma Sono Dalo for being a part of our program. Izuka ọzọ bịakwa n'ọzọ ka unu gee nke anyị ji wee bịa ka Chukwu gọzie mmadụ niile daalụ.